Electricity egbuo m. Electricity egbuo m. Machi agba. Wee jee kụọ bet. Amara m na electricity alụ TV lụgbu m TV alụgbu. Kedu kedu ihe Bụya TV ka nene Liverpool Messi. Messi va kpodoche isi n'ala. Ịma free kick o si n'enu wee nye nke m gaa n'ala. Na na. Messi va na-asụzi Igbo. Ịbịa nanụ Suarez nye m bọọlụ. Suarez tụgharị m ya n'ime. Bịa sachalụ m TV. Nwe chọrọ na kebụl ka o si. Ntinye zi wọd. Ama m ihe si London n'ime zi wọd na-achị ebi. Na-achị ebi. Onye eletrisi egbugo m TV nwa. Ọkwa mgbe mbajejelie TV nwa. Isi aka ewe ji spa na-eme n'elu TV. Ọsị m na iwe waya alụ na erike. Waya chere ọkụ waya chalụ m na TV. Ikwu ya TV TV a na-arụ chachachacha. Ọgbala ka onye lụọla. Si ibe TV na-abazi m ụlọ Denis bụ isi mmiri ọkụ. Ya na isi bịa ọbịa n'isi agịdị. Enwezi anyị ji stoovu anyị eme. Nwoke ọ bụ kedizi. Amamihe lụgburu m TV nwa alụgbu. Dịgodi elu m chọọ nya abụrọ m ya. Dịma na-emezi m ejizi ewe melu stoovu. Nru obe m ọ bụ mmiri ọkụ nwee na-eshi ọ bụrụ iwe oji nwee na-eshi. Agwakwa m go plasịsa sins. Egolo m plisa and ebe ti mụ acha ahụ mfụtakwa nna si na Liverpool ewu nkwa ama m na TV tụgharị apalụ goolu Liverpool nye apalụ goolu Messi nye ndị Liverpool. Ọ bụ ije agụ ka ọ lụzialụ. Ije agụ. Dennis bịa bụ m ka nnaba ọ bụrụ plasịsa ka njego.